na-ege kedu ka ị mere kedu ka ekesa anya kedu kwanu kanvazi si egwuji eji n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndị na bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ afọ mbụ ọmalịcha ala Igbo biko echefutala ka subscribe ka iwe ike na-esonyere m wee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ na-abịa isi ọkwa anyị tata anyị nwere isiokwu chọrọ igosi unu anyị chọrọ ịkpata gbọrọdị anyị ji eme onwe ya ji ma ire ya mana ihe dị mkpa ihe na-atọ ụtọ jisi gị na obodo amaka bụ ịla ya nkịta nọ anyị agaghị ego anyị ga-achọgharị ntụgharị ka anyị na-aga echigharị nkịta anyị chụgharịcha ya anyị kpata ya garezie ya ere ifugo ihe anyị wetara n'efu anyị ere ya nweta ego anyị gara iwere gbọrọdị anụnwa mana ile ya anya ọ nwere akwụkwọ nri ọzọ anyị fụrụ ya ma ọ bụchaghị mmadụ niile na-eri ya mana ka anyị fụziri ya anyị ga-ewere ya anyị ka na-akpọ ọgwụgwụ ndị nke anyị wụpụrụ awụpụ ndị nke ahụ ọzọ ka anyị bụ ịkpara mahụ igbogodo ofe dịkwa ebe ahụ a na-esite na mgbata ụtaba aba ime ahịa ịghọta nke bụ eziokwu bụ na ihe anyị gara ịkpata bụ gbọrọdị mana ka o si dị kịta anụwa ọ bụzi naanị gbọrọdị ka anyị fụrụ anyị baziri n'ime ugbo anyị wee fụzie ma gbọrọdị ma nchụanwụ ma ahụhara ọnwa akwa na-akpọ ahụhara ndị Yoruba na-akpọ ya begiri mana ya na-akpọ ya n'Igbo bụ ahụhara anyị fụkwuo ma green ya ka m chọrọ idozi ugbu a Chineke nwee ike buru ya wee gaba afịa garịa ya ịghọta ụtụtụ echi ka m rie ya gaa afịa nke anọ bụ akwụkwọ green anyị nchụanwụ kana nchụanwụ anyị wetere n'ime ugbo a
ihe dị na nke a bụ ihe meji ọgba ya akpa m ga-eji akwa ure tochie ya na elu ụta m ga naanị tochie ya n'elu ihe dị ebe nke kịta ihe dị n'ime nke kịta ugboro ihe dị n'ime ebe nke niile kịta akwụkwọ nke ahụ nke bụ akwụkwọ a na-akpọ akwụkwọ ahụ kara nke nwa ndị Yoruba na-akpọ gbegiri Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.